Ọhaneze ndị Igbo ekenekwa m ọnụ n'ụbọchị nke taata na ọ bụrụzi ihe ọfụ bụ na m atọlụrụ Okwuluora ka olesi ọ bụrụ ihe ọfụ na atọlụrụ Okwuluora mana o nwere some things ndị be anyị na-eme that I find it very difficult to understand. Eme video si na ndị mmadụ na-asị Okwuluora ya show proof that na akpọrọ ha ji ebe ihe mere onu nwa ka ọ dị elu unu nwe ije meet Okwuluora na gịnị mee na-eko osi wee mee ngwa ọ bụ ọ sị na ọ mara ụzọ wo na hapụ ni that unu eje meet ndị erezilo fund ego ndị oji maka ya wee jụọ ha na such thing eme because he posted a video na release go uncle the guy ejiri and the guy ha chọrọ iji moto wee bịa but they landed in Abuja as of yesterday morning maka the surgery of that guy ka ebido treatment ya. Ndị mmadụ sị na onwe ihe mere Okwuluora gịnị na Okwuluora na-atụ asị na ọ chọrọ ibe ya salụ obodo. The name were some things in the Imo State, some Imo State brothers, they came together in South Africa. We see Okwuluora that no ye provided like evidence in that enemy, no mwaka, and so that they will come able to pay him back of everything. We're not Jew bikono. All these boys see Okwuluora provided evidence. Where are you people when your brother was calling for help? That your brother Ndigbo na Okwuluora jiwe me makia we jiwe Imo State kede ebe unu mgbe that young man na call for help. Why didn't you people come together? Unu si unu no South Africa unu come together unu kpọrọ nwanne unu nwoke did treat here. That young man eme na video na nke no nso nkwa before aso wodu ka ebe last year the thing did not work before amegide again we locate here Okwuluora before making Okwuluora we bido raise belly fund ebe mmadụ na amaro ana ka ihe melia unu na-asị ka o show unu ka o mee ka ọ bịa wetara unu proof na such thing eme n'if not no na tarnish the image of the location. Ọ na-abasị ka Okwuluora kwuru no nso nkwa mee video si na Okwuluora atụrụ asị because na such thing na-emekwa exist that no dị no na-eme exist na onye na-amara na ụmụaka is a ghost town. Ịma na some of these people n'obodo ibe amara m ebe sense unu na-aga ọ na-adị ka unu ruo airport ife niile unu hapụ sense na Nigeria werezi sense ọzọ gbagowo obodo oyibo. I don't know. Onye nọ n'ụlọ na-agwa unu si unu na gịnị ma na agwọ nọ n'akịrịka mana most of you find it difficult to believe. Keta unu na-asị na nwere ihe mere Okwuluora indirectly that no ya agbalụ na evidence no ya mee nke kwụ ego na anapụ ya ka unu kwụọ na why not use that money put the security of your town in place. Or take with such thing in that village, or take such thing will exist in such location. Why not come together and organize security for your people? Unasi maka no si ndị akpọ mmadụ wedding ogi beria na that village gaga kwa na yes o nwere right ikwu ya because ọ fụrụ ọnwụ ya n'anya. You came face to face with your own. Obia face to face with ọnwụ na ndụ ya. And he made it clear na this boy say kwa Nasi no Okwuluora men cause. Many people cannot come together to appreciate what you have. Obolonya Hausa JD eketa atolia. Unu ya say yes, ona aka na Igbo de. Na Igbo mana obuzu onye Igbo me na asu na ihe melia. Unu na asị na ya such thing na melia. Unu niile ka akpa nkata asị na nwa ihe mere Okwuluora o yemi unu one after the other. By the time o meziala unu ka unu je chapụta unu enwezi evidence and the people will also deny the fact when nwere ihe mee. Na that time then you will now feel the pain of Okwuluora feel mgbe nke mana nene the video ka unu na-eluzi ya n'isi ka unu mara ihe nwanne anyị nwoke bụ onye nwa Imo kwuru regarding ihe mere Okwuluora ka ọ dịkwa. Igbo ekele m ndị Igbo m ụbọchị mara unu mma. Ụmụnne m na ihe na-akwụ n'ịntanetị Okwuluora ji bịa ọlụ ụmụaka ekidnapụọ ya. Ọ bụ ebe ịzọ ndụ ekidnapụọ ya. Ihe juru space of internet and nke bụ eziokwu na mụ awụ onye nwe Imo aga anụ ihe niile emega na m agbachi nkịtị. One onye nwe Imo awụ a politician and I don't support any party. Two, mụ awụ onye nwe Imo awụ ha awụ ha meet. I'm somebody m nụ akụkọ ana m cool down nyoo ya topia ya wepụta jụọ eziokwu n'okwu ụgha ya. Anya na-asị our brother Okwuluora bere ịzọ ndụ ekidnapụ na ndị mere ya metere ya. Ọ na ụmụnne anyị ndị ọlụ bi na South Africa bụ ndị ụmụaka
ha etiele mkpu n'oke olu so na ọ bụrụ na agbaga ya wụ na ụmụaka ka kidnapụrụ Okwuluora narị ya ego niile nọ na akaụntụ ya that they are ready to pay Okwuluora because ha ajụọla ajụjụ kpọọ call jụọ that same day Okwuluora kwuru ihe a mere na ụmụaka na-enwe nga a nụrụ na ebure mmadụ na ụmụaka ọlụ o nwere ka Okwuluora amaghị ebe eburu ya ọ n'ime ahịa ụmụaka ka ọ na vileji ụmụaka and ije na vidio our brother Okwuluora mere ọ sị na ha kpọtara ndị POS naracha ego ya niile. These people bi na South Africa ndị ụmụaka si ọ bụrụ na Okwuluora wepụta that POS ọ bụrụ na ọnụ ụmụaka ala ụmụaka ka a nọ kidnap na ha dị ready ịkwụghachi Okwuluora. Nwaanyị ndị a ji etinye ọnụ n'ahịa awụ mgbe ị pụtara lee a whole village dịka ụmụaka ga-eso onye mere gị invite ga-abịakwala na ndị ụmụaka enweghị eze onye mere gị invite for occasion na ụmụaka ga-abịakwala imebiele many people ndị nwere wedding ha ga-eme this Christmas ihe mere gị adị ha mma we are not supporting this ọnwụ nọ na ụmụaka ka ihe a mere gị because that same day dere na ịnọ n'Owerri I chatted Okwuluora ajụrụ m my brother are you in Owerri that day ọ sị na ọ bịara Owerri I chatted him the chat can so our brothers ndị ụmụaka wepụtaziri upon themselves na ọ bụrụ na ụmụaka ka kidnapụrụ Okwuluora ya ewepụta bank proof gosi na POS eji gwuru ego Okwuluora na ụmụaka that they are ready to pay him back. Why eji eme ha awụ na enwe people nwere burial ha ga-eme enwe people nwere wedding ha ga-eme na ụmụaka wee big town onye nwe imo have been to ụmụaka emele m video mana ụmụaka gị nwee pụta na space of internet si na enwe ha mmadụ na ọ dị ka ghost town ọwụ ụmụaka nga ha ka isi daa ya ahịa ụmụaka ka na-azụ ruo echi o nwere ka ọ wụrụ a place dị close to ụmụaka ka ihe ha mere Okwuluora but ndị ụmụaka wepụtaziri ya na-asị biko na ata gara ha Okwuluora that POS eji were ego Okwuluora na ụmụaka na ya provide ara ha that akaụntụ ndị ha kwere ego ahụ na ya provide ya si nsọ na ụmụaka. Why eji eme this video onye iji eme this video bụ na mmadụ na-ekwu okwu n'ịntanetị ya na-echuzu the works ọ na-eyuzu. Imo steeti atala ahụhụ bad gọọmenti anyị atala ahụhụ n'aka bad gọọmenti anyị atala ahụhụ n'aka ndị kpọrọ Imo steeti asị mụnwa wee onye nwe imo I choose to be onye nwe imo ahụrụ m aha niile m ga-aza but ewere m na aga m azụ onye nwe imo because I love this state so much. So why onye nwe imo ji eme this video wụ ụmụnne anyị wụ ndị ụmụaka nọ na South Africa debere Okwuluora challenge a na ọnwụ n'ọnụ ụmụaka ka a na-ekidnapụ ya ihe ewepụta evidence gosi n'ọnụ ụmụaka ka ekidnapụrụ ya na ha ga-enye ya ego ọbụla ndị a na Okwuluora but na ọnwụ ha na ụmụaka ka ekidnapụrụ Okwuluora ya na-emebishi aha ndị ụmụaka na nsogbu adị ha because a lot of them nwere wedding ha ga-eme this Christmas. Imagine isi onye ọbụla kpọrọ gị occasion na ụmụaka abịakwala enwe any business ibu eje ụmụaka agakwala ọ wee whole town a whole community ka imebiri aha ha even ọ gachara na the video mere sị na ụmụaka enweghị eze which ọnwụ ebe ahụ ka anyị na-eje. Okwuluora wee guy m love so much ji obi ya na-ehepụ ndị mmadụ but ị na-ekwu ụka na ịntanetị gị na-echuzu the works ị na-eyuzu because ụmụaka wee whole community ọ dị ụta m si abịa Enugu m pụọ n'ụzọ Chukwu ekwele mgbe nyere ihe ọjọọ ma Chukwu ekwele ma pụta masị ndị Enugu nka mmadụ abịakwala ebe dị ụta mmadụ abịakwala ebe dị ụta that language adịghị ma ndị ụmụaka deserve apology from you Okwuluora. You must apologize to them because ihe mere gị nobody support ihe ọjọọ mere gị ọnwụ na o mere gị n'Imo steeti but ọ gị nwee ibe in the space of internet kwuo ya hụ ha na onye ọbụla mere gị invite na ụmụaka na ga-abịakwala enwe occasion ọbụla people are following you nwere massive followers just imagine condemn and them of ụmụaka onwe a particular communities look at the community ha akpọ gị je ịsị onye ọbụla mere gị invite na ụmụaka mmadụ abịakwala ndị ọlụ ndị ụmụaka nọ na South Africa sị ọ bụrụ na ị provide evidence gosi n'ọnụ ụmụaka ka a nọ kidnapụ gị they will pay you. So my brother Okwuluora inweta this video dị sure ga kidnapụrụ gị dị sure ndị were ego gị wepụta jụọrọ ha the proof ka nwee ike nyeghachi gị ego gị lụzuru since na ị dị sure n'ọnụ ụmụaka ka m nọ mee POS eji kidnapụ gị ha sị na iwepụta jụọ proof akaụntụ ego ahụ agara ịga na bank ga-eprint ya that ha nwawụ ndị ụmụaka nọ na South Africa will pay you back but anyị na-ekwu okwu na space of internet ka anyị na-ata okwu ndị anyị na-ata eze
because here a na-ekwu okwu ya, you can't damage a whole community. Enwe people na-emepe ụlọ ha, enwe people na-alụ nwaanyị, enwe ndị ọgwụ shifa place abịa with ohi mere na enwe ndị ga-emeghere alụghị di this Christmas, enwe ndị a ga-achọ ka akwụ ụgwọ isi because of this video asị no alụwo ha. So ka anyị na-atata okwu ọnụ ka anyị si use ya. So biko mee ka video ruo Okwuluora aka, onye ọbụla nwe onye ụmụaka ji video evidence ụbọchị ahụ kidnapụrụ Okwuluora na ụmụaka, tinye ya na ụmụazị banye na South Africa sị ha ga-akwụ Okwuluora ihe niile ndị kidnapper narị n'aka. Ụbọchị mara unu mma.